Chukwu kere uwe Buliwom Enu n'ụwa nwaye Olise buru ụwa gọziwa akara aka m Chukwu kere uwe Buliwom Enu n'ụwa nwaye Olise buru ụwa gọziwa akara aka m onye na-akọ n'ọmụghị nwa nwendidi chele Chukwu otu ụbọchị akwa mgbochi ekewa ikuru ejima onye na-akọ n'enwere ego kekwa ntị emenumana oge akara aka rue ekweta imemewo m somebody ọ bụghị chọchọchọ ọ bụghị ile ọ bụ n'igbo menu mpụta n'aka ndị mgbaji aka wowo ya tinye arụ na Chineke bụ chi na-aza ekpere nwanne m n'eziokwu zuru oke chema ntị m akọrọ ga-etosiri ebe ị ga-aghọtakwanụ naanị ndụ ahụ nyere gị ezugbo ndị ọ na-azọ ndụ ha akarịsịgo ndị ọ na-agwọ ya ha akarịsịgo anyị bụ ndị ọ na-edu njem anyị akarịsịgo ndị o nyere ego ha akarịsịgo ọtụtụ ụmụ agbọghọ ndị na-anụghị di o nyere ọkpụkpụ ha akarịsịgo ndị ọ na-enye ndụ ha akarịsịgo ndị o nyere nwa ahụ ha akarịsịgo lelele onye Chineke gọziri anyị amị mba anyị abụ odogwu anyị aka ike ya hụ ha si ma agaghị emenwu bịanụle Chukwu tinyego n'ụmụugo mee m onye eze bunye m ọfọ n'aka mkpụrụ n'ọkụ Chukwu a na-amala nzu n'iyi arụsị na-ejela ogbenye ozi mkpụmọnụ na-agbara ụmụ ya ọgụ ọ bụghị chọọchọ Chukwu kere uwe Buliwom Enu n'ụwa nwaye Olise buru ụwa gọziwa akara aka m Chukwu kere uwe Buliwom Enu n'ụwa nwaye Olise buru ụwa gọziwa akara aka m nwatakịrị na-amaghị na ọ ga-afụrie ya bụzi ọgaranya bụrụ onye ama ama ụnọ na nnukwu ọ bụghị osisi asị rụọ n'elu ụwa na mụ nwatakịrị nyere ansa emesịa n'okpuru ọgaranya ụlọ n'afọkwa ka Chukwu si elu n'elu ụwa bụrụ ọka mmadụ si chọọ ka egbuo anyamụ isi ga-abụ n'eze n'elu ụwa egbuo dị dike n'elu ụwa mgbe ọzọ gachọba dike ụmụ obodo kiribe na mebiri iti egwu ụwụ nọ n'afọkwa onye mamasi ya bịakwa ọzọ ewu odeludede ụmụ Igbo onye bụ nne nwanne ya ụmụ Igbo ka anyị nwere n'ofu obi onye bụrụ nwanne ya ọ ga-abụzi n'odogwu ka njụọ alili ekpuọmụ onye mama isi na-akpa eyi nne m maka ego ọṅụ mere gị ozi ị nakwa n'onu nwa ebe nwa na-epe uwe riganda n'ọka mụ na-agụ n'ụlọ n'ọnụ ewo ihe n'eziokwu zuru oke chema ntị m akọrọ gị ndụ biri sampụ ị ga-aghọtakwanụ naanị ndụ ahụ nyere gị ezugbo aka eze n'ugbo ịbụ nna mmọnwụ Bishọp Ekene Ebube Chukwu ụzọ n'ọzọ kenele m Nokia kenele m agadi ya Chifu Benjamin agadi ya kwarize ma mụ n'ọzọ Alenonye nwamụrụ na mbọsi n'ihe epi Chidi anya egwu nwami chijirige Mr. Ketus Uzezie nwalagwa na alụkọ Denko Communication Aba nwere mmadụ Antọze na-ezi ọhịa Gaba aba Obinna na-eme MD Rote Group China Branch Soja Naba Napoleon Nosco nwa ahụ waji eme ọnụ kenele m Chifemeko ka agwọ nwa ahụ waji ide Emeka Belgium chairman ndị Igbo na Belgium bụrụkwa chairman ndị Nigeria obodo Igbo n'ọmani ndị ọyịmụ ọ dịrị olu unu na ụmụ enu ụwa ezie ntị
na onye chụrụ ụwa n'ike na n'ike. Agbaka m mbọ nwanne na ọ bụ ego nri. Ude kwuru derede, ude kwuru derede, ude kwuru derede, ude kwuru derede. Ya bụ na nwanne, ya meni fana na asọ. Nwanne gị n'anya, ifunanya bụ ụtọ nwanne. Ude kwuru derede, ude kwuru derede. Mụ bụ Onyeoma Mich, ude kwuru derede.